O nwere ihe nchọrọ ikwu maka ya gbasara this voice record nke na-trend online, ihe Ebony son kwuru maka Evangelist Ebuka Obi, okwu kwuru against him. Nke bụ eziokwu, ife Ebony son kwuru adọrọ mma atọ, ọ dọrọ mma, mana mụ enyochaghị ihe a. Akpọ m Ebony son na phone jụọ ya, ọ sị na last year 2023 November ka o mere that voice record na group. And this group, for certain people now in this group, and all of them, many of them, just how could a lot of things. Now, somebody peakly in Ebony son Jide since last year November, alone at this particular month, March, yes, 2024 March, only say a post way online. No change kemo, Ebony son. Adro serious na that voice record. No matter Ebony son emego video one why how many times ya kwusi ikwu okwu against the Zion ministry Evangelist Ebuka Obi. The way o si ekwu okwu against Evangelist Ebuka Obi adro ma at all. Emego video how many times one why o jidoka ndo mada iji that voice record we na-ekwu okwu too much bụ ọma Ebony son ama as onye na-akpali Zion ministry, onye na-akpali Evangelist Ebuka Obi. Mana Ebony son apụtago kwuo biko na ife okwula bụ ihe just njakịrị. Okwu ha kwuru aba mburu ibu, even though na ọ bụ na wepụta voice record ndị ọzọ kwuru. In fact, na nwere ike cause trouble. Na ife abụ njakịrị mago na okwu ha na-ekwu nke na WhatsApp group. N'uche nke mụ, ọ bụ na Ebony son do serious na ihe ọ na-ekwu n'ife okwu na ihe ọ chọrọ ime, Ebony son agaghị ekwu that in na group WhatsApp, because someone in that group WhatsApp, o nwekwa ndị support Zion ministry in that group WhatsApp. In that group WhatsApp, there are many people in that group WhatsApp, so he cannot come and saying this thing put way in a group ebe people believe. Ọ bụ na Ebony son do serious na ife abụ ihe ọ chọrọ ime, ọ ga-ekwu ya ọnọdụ serious na ihe ahụ plan ọ chọrọ ime, ọ ga-ekwu na group WhatsApp. And if the thing you ever said the worst now bụ a lot of attack on our Zion ministry of Evangelist Ebuka Obi, most especially the bloggers. All this too much. So that is why onye wepụta this voice record wepụta ya, in fact in dangerous time. Ọ bụrụ onye wepụta this voice record wepụta ya that last year November, the thing aga adụcha tough like this. Mana kita now battle too much. Ndị mmadụ na fight against our ministry many places. So that is why this voice record is webe now buru nnukwu weight. And Ebony son, listen, I'm nke bụ eziokwu. I want to go how many times? I want to go get me go video how many times? I want you should stop all those things that you are doing. Every day Zion ministry, Kelife Zion ministry melono. And 90% of the people who na-akpali Zion ministry bụ ndị Igbo. I don't know. Though based on this voice record, Ebony son adịrọ serious in this voice record. O kwulie na ha na-ekwu okwu na that group. Mana nke bụ eziokwu bụ okwu Ebony son kwuru adịrọ mma, ọ jọrọ njọ, and all look exactly what people have been saying Evangelist Ebuka Obi, because a lot of things na-aga on this social media. Many people na-ekwu ihe Evangelist Ebuka Obi emelo on social media. So that is why people which will take this issue serious. A lot of people have been saying something Evangelist Ebuka Obi emelo. That is why people which will wear this voice record serious.